Ụmụ Igbo na Bamako, Nayoka bịa. ụmụ Igbo na Bamako, Nayoka bịa. Oliver Nayoka bịago ka mara ndị bụ ndị. Ụmụ Igbo na Mali, West Africa. Ụmụ Igbo, Oliver Nayoka bịago. Oliver Nayoka, ịmakwa na onye nje nke onye isi awọ mma, maka na mbugharị ka eji ere nwe mpi ọkwa ka o si mee. Oliver Nayoka egwu mabata Bamako Mali na West Africa ka anyị esote ụmụ Igbo ndị eji biri na Bamako ndị ọmụ ejeje mba kedebe onye ijo dịka o nwere obe ịmakwa na nwanne enwebe di ndị be anyị na Bamako unu mekene unu niile nke onye chiri nyazelu Oliver Nayoka kedu ibe ga-emelu ụmụnne m egwu ka m ga-akụlụfa ka mmefu obi aṅụli maka na ife onye nwere ka o ji eme ọjị ọkwa ka o si mee. Igbo kwenu, Igbo kwenu, kachanụ, rienụ, mụọnụ, zụọnụ, wee zụọnụ. Oliver Nayoka na-ekene onye ọbụla ọ ga-adịrịnụ na mma ụbọchị eke, ụbọchị orie, ụbọchị afọ na ụbọchị nkwọ afịa na n'ụbọchị na nọ ọ ga-adịrị unu mma. Kedu maka Chief Innocent Kenechukwu Kenzo Cash Money Kenzo di Paris ebu member patron G7 Club Bamako Chief Executive Officer MK International Fashion and Designer Chairman Chief Executive Officer Kenzo Cash Worldwide Chairman Chief Executive Officer Kenzo Logistics onye ọmasị Ọka South Anambra State. Kedu maka lọlọ gị Lọlọ Mariam Ikechukwu Mama Chikaso nwanyị obiọma onye ọmasị Nkwele Ọka South Anambra State. Izuchukwu eze n'isoro bili Chief Ogbefi nwa Chinemelu ọgaranya a na-eri ego yo na-enwe obi aṅụli Founder and President G7 Club Bamako Oliver Nayoka na akpọgo onye ọma. Chief Executive Officer Izu Best Global Estate in Nigeria. Chief Executive Officer Izu Best Enterprises. Chief Executive Officer Izu Best Lodge in Oko, Anambra State. Is best importer and exporter of Homo Sinochok, Shainik Chokbas, West Africa. Is best importer and exporter. Best brake lining, best brake pads. Yando Dosakria. Lolo, Chibuzo, Kamsi Shoshukweze. Edika Sholonwanyoma. Mama Mimieze. Yando Lise Mekeze. Ndị ọmasị Ekwulọbịa Anambra State. Oliver Nayoka na-ekene ọnụ. High Chief Dr.
Eke Chukwebuka Obiagwu Njagidi ụmụnna Nwezuakụ na n'ụbọ o mesịrị ofu mmasị onye nwanze ọnọfụ ịba Lagos State obi juru ụzọ na n'ụbọ ọnọsịrịze nwa Chinyere gburugburu ndị Igbo one of Bamako Mali amụta ezigbo nwa n'obodo Kaliki Nwankanji of Northern Nigeria Traditional Prime Minister ndị Igbo niile na Bamako, a member and treasurer of G7 Friends Club, a speaker of G7 Friends Club, treasurer Igbo Elders Meeting Bamako, an international godfather, CEO Shokobens Nigeria Limited, Onyoma Subo Anambra State, High Chief Anselm Chibogu Osu, Ake Bushonwa, one of Ntreke, Ancient Kingdom, Ida do South Imo State, Ike Diorama, one na Bamako, Ike Jejemba one na Blue Diamond Club, Bamako Mali in West Africa. Image maker Igwe Bamako, Shaman Igbo Progressive Community Bamako Mali, a member and founder of Idata Nation Bamako Mali, CEO Jeans and Sell Holdings Limited, CEO Gen Hub Investment Limited, Onyoma Sumunze Village, Okume Autonomous Community of Ntreke Ancient Kingdom in Idado South Imo State. Onyoma Ejemba Chief Jude Ostachiaha, Chairman Chief Executive Officer, Jude 190 Motors Papers, Importer and Exporter, Chief Executive Officer, Jude 190 Estate Management and Lodgings, Chief Executive Officer, Jude 190 Breakfast, Jude 190 Worldwide Incorporated, Oliver Nayoka. Eze Shimele is one of Imezowa, Ojimote Mogo, Eze Apojulu, President General of Enugu and Ebonyi State, United Brethren, founder and chairman, Eze Igbo Family Meeting, Bamako Mali, West Africa, a member, G7 Club Bamako Mali, Dano Josiah, Lord Chief, Kelechi Florence Chiaha, First Lady, Nwanyi Ọma, Mama Chidalo, Onyoma Enugu State, Kedimaka, Mr. Goodluck Asomba, Omire Mwaganyiro, Chief Executive Officer, Goodluck International in Bamako, Mali, West Africa. Chief Executive Officer, Goodluck Gas Foundation, Importer and Exporter in Bamako, Mali. Yanodo Zakuya, Lolo Mrs. Uju Asomba, Ndioma Sumudike na Nobo, Adekulu Mmili, in Anambra State, Obodo Maluma, Goodluck Asomba, Eziogom, Imara Mbodi Kanwoke, Chukuna Wegosegi, Kenere Mezibona Yuku, Chief Nnamdi Ezemugo, Triple Money Making Machine, Goodluck Sigi Birikwo,
maluma kedimaka Mr. Azuka Dili ọmụmụ egbungbu ọnịga dị ya nkọ na Nnewi Chairman enu na Bamako Mali West Africa ọnụọna former chairman of Anambra Progressive Union Bamako member Blue Diamond Club Bamako Chief Executive Officer Gas Oil Enterprises Limited Importer and Exporter Zukas Holdings Akaneme Pumps Injectors Nozzles Pump Head in Bamako Yano Dozakuya Lola Mrs. Shoma Dini OBDA Onyoma Sinewe Olivana Yakaneke no I went again that it was the Uche Nelson Uche Mbaye na Dakar Senegal Enyu Dokama na Dakar Senegal Eda Umumbiere na Dakar Senegal Obaka Ariochi 1 na Dakar Senegal An international music promoter worldwide Member and founder Dakar Pioneer in Dakar Senegal A member of Alaba Alaba Friends Club A member of Igbo Progressive Community in Bamako Yano Dozakuya Lolo Mrs. Iwunze Mary Blessing Ogadimma Nwokoro Eze Nwanyị Enyudo Kama Owesimokene nne ya Mr. Iwunze Ijin Aja Enyudo Kama Simokene Mr. Chukwukere Osiwu aka Center for and Cosmetics Nigeria Limited Onyoma Sashimderi in Mbitolu, Imo State His Royal Highness Ezodinaka Chukwujewu Ezodonko 1 na Senegal Onadradike Mana Isunjaba Karisia na Austin, Texas CEO Hemish Gas Austin, Texas United States of America Owenekene Kwasi Chief Hams Ike Ohaneze ndị Igbo na Dakar Senegal Abana Auto Mercedes-Benz Importer and exporter of all kinds of motor spare parts in Dakar Senegal Onyoma Sezadi in Enugu State, Nigeria Enyu Dokama na Ekenegio Oliver Nayoka Onumeke n'ụmụ Igbo na Bamako niile Ọkwa mmadụ ga-eji eje obodo Ọ na-abịa ma mara ndị bụ ndị odogwu ọkwa ka o si mee Oliver Nayoka abịago Udo dịlụ nụ niile asị m unu tụrụ ugo isi n'Enugu isi n'Imo isi n'Anambra isi n'Ebonyi steeti isi n'Abia steeti asị m